ajọ mmụọ ụmụ ibe ekenekwa m ụnụ ụmụ ibe ekene m ụnụ asị m ka m kene ụnụ n'oge dị awa ka m kene ụnụ n'oge dị ugbu a ụmụ ibe na ihe a na-eme karịrị akarị. Asị m o nwere egwu m na-eche, egwu a na-atọ m mgbe aha anyị pere mpe anyị ji ụka otu a na egwu na-emara agụ egwu ọ na-atọ mana ichechefa ya mara na isi ka a na-asa mmadụ ebe ahụ a na-agụ gọzienu mmiri nnụnwa anyị butere n'iru gị, gọzienu mmiri nnụnwa ka ọ bụrụ mmiri dị nsọ, gọzienu mmiri nnụnwa anyị butere n'iru gị ka ọ na-agwọ anyị ọrịa, ka ọ na-achụpụ ajọ mmụọ. Ụmụ ibe ekene m ụnụ, asị m udo dịrị ụnụ n'ụbọchị nketa na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo. Anyị si kama agaghị eme ọdịnala Igbo kama ihe dị agba ofu eme, ọ ihe anyị pụtara ụwa ka anyị na-eme, ọ ihe eji mara anyị ka anyị na-eme, ọ bụ ka ekwesị akpọ anyị ka anyị na-eme. Ụmụ ibe ịmana ndị nkịta amaghazi omenala Igbo, ihe a na-emezi omenelu, ha chere ihe a na-eme omenala, ha amagha na omenelu, ha amagha na omenala Igbo bụ ka esi wee gba ya n'afa ka o si eme, maka na ịpụ ha n'ebe ahụ agbara ya n'afa nwanne ị naghịzi eme omenala, ị na-emezi omenelu, ị na-emezi omenelu ma ị chọrọ ma ị chọghọ, ịpụ ha kwa n'ihe agba n'afa ịbago na omenelu. Nwere ike sometimes ndị mmadụ ịma na n'ụwa anyị nọ enwere mgbe ahụ a na-eje akwụkwọ, anọ n'ụlọ akwụkwọ, o nwere ike some people pụta ike na-eme ka a na-eme dịcha na ihe paasị ya akwụkwọ, ichekwa na ọma ihe o dere ịma na mbọsị rizọtụ mbọsị egzam odoga ya na onye a bụ klaasị n'isi, mana onye bụ ụzọ wee decha akwụkwọ. Mana udo dị ụmụ ibe, ọkwanụ ka ọ dịrị ndị be anyị na mma ka anyị na-achọ. Ọ bụghị onye ọbụla ma ije anyị n'ụwa, ọ bụghị onye ọbụla ma ya, mana sọsọ ihe ndị ojii, sọsọ ofu ihe ndị ojii nyere ime bụ nwanne ka m gwunu nke bụ eziokwu. Ọkwa ị hụrụ baịbụl ahụ iji n'aka, ime onye wụ your problem, ọ mma gị na mpa gị. Ọ bụrụ baịbụl ọ mma gị na mpa gị, because why? In every country all mother and father na-eme educate nwa, it is the responsibility of the parents. Mana amagha m nke ndị ojii, ihe ndị ojii na-eme n'ụwa nwanne, in fact ihe mere anyị adịbeghị mma abụghị because of na ya achọghị ịdị mma, is because na anyị hapụrụ ebe nsogbu anyị dị na-achọ ya ebe ọzọ. Ọwụ na ịma ha na your problem bụ na responsibility bụ na parents ka ọ dị n'aka ha, then how do we get it right? Ka anyị ga-esi emezi ọfụma ebe ọ bụ na ya amabeghị at this age, na ya amabeghị na our parents bụ responsibility for the children, then we get it wrong. Anyị nweta wrong, that simple as ABCD, we get it wrong. Mgbe anyị na-ekwu okwu ụka, ihe anyị na-ekwuru okwu ụka bụ for our parents to take correction, but anyị hapụziri dị okwu the parents kwubezie ihe ọzọ, kwubezie maka Bible, kwubezie maka pastor na fada. Nwanne, my parents chọrọ ka m chie fada. I went to seminary school. Ndị a na-achọ ka nwa ha chie fada, nwanne ọ bụrụ maka ịkpọje mmadụ eluigwe, is for money. Onye na-eji ichi fada na-echi for money, onye na-eji ichi pastor na-echi for money. So the book ha na-use for business plan, the book will business plan. So ọ bụrụ na ifritu, ọ bụrụ na ị chọrọ ịma ebe your problem si, ọ bụ the parents, because onweghị mgbe disi ndị wayo bịara na ya adịnụ kụọ aka na dọ kpakpakpa, no. So ihe ha na-eme na street, ha na-eji microphone bụ ndị mugu daga ma na-erie, all those people na-eme datịrị ha mugu. Pastor ji ego anaghị aga na street eme preaching, go and check. Ifu ha na pastor mmụọka na street ekwu okwu, no. Ifu ha na Zoe ministry, no. Ifu ha na Adebayo na street, no. You can never see them on the street talking because ha ji catch money. Mana ọ bụrụ onye na-ebidobeghị ebido, onye ka na-ebido ọfụ, onye ka ga-afụgo ji microphone na-egozienu mmiri nnụnwa anyị butere n'iru gị, gọzienu mmiri nnụnwa ka ọ bụrụ mmiri dị nsọ, gọzienu mmiri nnụnwa anyị butere n'iru gị ka ọ na-agwọ anyị ọrịa, ka ọ na-achụpụ ajọ mmụọ. O nwebeghị kọstọma, mbọsị onwe kọstọma ị gaghị afụzi ya dị, onwe ha kọstọma ị gaghị afụzi ya dị. Why? Because why? Ọ ma na ọ na-achọ kọstọma 4 o'clock in the morning, ọ pụọ na otu unu si unu na-eje ahịa, na-eje men market, nyanwa na-eje men market, ebe ọ na-eje men market, iche na ọ gịnị ka ọ na-ejebe ahịa eme
4 o'clock ụjọ ahụ ọ mara ọ na-eje market ọ ihe o jere ihe ahụ. But ụmụnna anyị pụtaziri, ụmụnna anyị aghọtaghazi ihe a na-eme. That is why nwanne ọnwụ na ichi ijide ihe, ichi ijide anụmanụ dangerous animal, jide ya n'ebe ahụ, that is the weak point ya. Ichi ijide agwọ, jide ya n'isi ebe ahụ weak point. Ichi ijide agụ, jide ya n'onu ya, ọ weak point ya. Mana ị gara ekwu maka odozu ndị a na-eje ụka na-eme wayo a, ha na-eme wayo a, just jide ha red handed because ọkọ mma gị kpọga eje di ya, because mma gị mugu. Ọ bụrụ na ị napụta ha, because mugu, onye ọbụla na-eri mugu n'ụwa, ihe ọ sịkwa gbọdị mugu ya ha ekwekwe ontili odufo ya n'anya. Onye ọbụla a na-eri mugu, na ọ bụrụ na erigo gị, ọ bụrụ na ịrụọ na guy before, ma ọ bụ na erigo gị guy, na erigo my brother guy, eriri ya guy mgbe na Nigeria, eriri ya guy 70,000. Nna m na-agwa this guy na ndị ahụ ndị wayo, ọsị m gịnị 18 million ka m na-akọ ihe a n'isi ọdịkwa m mma, no 18 million, na m na-eji okwu 18 million naira ya, nsị ya nwanne ihe ahụ mugu, no guy ka a na-arụ gị, ọsị m gịnị ya 18 million naira ya. The same thing ka mmụnụ na-eme, the same thing ka mpụrụ na-eme. You got to go because unu amaghị na this brain ifuru ebe a, ihe a dị ka all program nyere ka o ji arụ ọrụ. So they have give them this program to work, and this program is being put into you. Okay, na ị nweziri chance of computer, nwee chance of Facebook, nwee chance of ndozi ọdịnala na-ekwu okwu. Your mother enwere that chance, your father enwere that chance. So all dị easy for ngụnwa to learn easily than them. Ha nwere ike learn easily. But ebe ahụ bụ the problem. Ihe gonna fight, how do you solve the problem? Because the problem is vacuum. This problem came from vacuum. The problem came from vacuum. The problem ndị a ma mgbe ndị ọkụkọ bụ ya bụ Igbo, ịghọtago. Onye nwa mere ị gaa n'ala Igbo, ọkụkọ dị very important. Every family nwere ọkụkọ ebe ahụ na ama. Every family nwere ọkụkọ n'ime ụlọ ha. Every family. Because why? Okuko symbolizes hard working. Hard working. Kedu ihe eji akpọ oke-okpa? Oke-okpa. Because why? Oke-okpachie is divide and rule. It's a desire. It's a symbol of desire. Oke-okpa is symbol of desire. Oke-okpachie. Kedu ihe egbe ji ebu ọkụkọ? Egbe si na ya na ọkụkọ gbara ndụ, ọkụkọ hapụ ya jide buru oke-okpa, na-atazi oke-okpa. Ajụzie egbe jụzie ọkụkọ, nna ka ema eri nke ebe ọ dị, ọ na-atị ya nwanne na makomebere nke adị, ana m achọ ya achọ. Enwere mbọsị njere ebe nwa agwọ chụba m ọsọ jiri nke dafuo ya ka nna achọ. Nna anyị ha bara anyị afa. Go and look the afa, ma afa nna ma all the whole surname. Look the surname and look the name so that you can understand. Any day, because the oath na nekwa anya ka ngwa gị, the mmadụ, ihe Igbo people recognize mmadụ, human being is about beauty of life. It's about savior. Igbo is the savior, means savior, nothing more, nothing else. Anything added is based on or just desire, but the real meaning is savior. Because why? Mmadụ n'Igbo mean life guide, because mma is word, mma is guide, mma's word is guide, then ndụ is life guide is what mmadụ means in Igbo, and is a pride and honor for us. Anyị agaghị atụfue ije soro ha na-ekwu beauty of life. You are making mockery of the philosophy of your ancestors. Gịnị bụ beauty of life? There is nothing like beauty na onye Igbo. Ndị Igbo si na agwa bụ mma nwaanyị. What is the beauty there? Ndị Igbo si agwa bụ mma nwaanyị. What is the beauty? I don't know. Nwa bekee si gị beauty wu ndị nwere isi mwụda. Ị nwere isi mwụda? Go and dictionary and see the beauty. Ị na-acha ọcha, ị nwere isi mwụda. Unu eteti bleaching cream goro Brazilian hair ti n'isi. Ị chọrọ inwe beauty. Igbo amara datin. Ihe Igbo ma agwa bụ mma nwaanyị. Ọ ihe anyị ma simple as ABCD. Ọsị aja were akpa nsị, asị ya were akpa nsị na-eji ka unyi. As long as na omume dị mma, ọ ihe ndị Igbo ma asị mma, because omume ahụ mean sharpen. Mma dị nkọ. Ọ ihe o mean na dị mma dị nkọ, the mind is being sharpened. Simple as ABCD ụmụ ibe. Ọ ihe anyị ma. N'anya ka ngwa ụnụ, mgbe nne na nna ụnụ gbara ndụ with nature mmụọ, because mmụọ ahụrụ na afụ
ya the source of life is negation. Creation is negation. Mmụọ ahụ na afụ oya ka na-akpọ negation because oya with the darkness that mastermind the light. But the ọwụ gịnị ya na-arụkọ ọrụ a, I will go into this concealment to create you, but you will bring me out. You see the game here. But any day you betray me, I will take everything away from you. That is why na ala Igbo enwere every mineral resources, even gold and diamond na ala Igbo, because all the tools enyere gị, then gave you the tools to work. Enwere so many secret agaghị ekwu na public here about Igbo land, about everything about Igbo. Enwere m evidence, I have evidence to prove that Igbo means savior, nothing more, nothing else. Igbo means savior, nothing more, nothing else. From beginning, many people see and copy a philosophy. Most of Islam, most of Judaism, most of Christianity, the book is been written from this philosophy. I dey use here because you can never because ndị mmadụ na bounding. Religion abụghịkwa worship. Religion bụ for bounding, because if there is no religion, ị gaghị enwe culture. Every cultural celebration is based on religion. Every celebration a na-eme n'ụwa is based on religion. All religion ka na use where unite the people before you have the culture. Celebration of the religion ka ị na-eme na culture before you have government. Ọ bụrụ na enwe religion, enweghị ike ihe ị ga-eme. You gaghị eme anything, because how do you ban the people? How? Because ndị be iche na this thing will joke. Life is not a joke. The computer there is religion. Religion is the computer that bounds people. You don't know. That is why ndị ugwu na-eji eti unu ihe na-egbu unu everywhere. Because why? They are united, they are bound with one philosophy. Nke anyị ndị akwụrụ nna na-eje Israel, ndị esi na Rome na-eje, ndị esi na ugwu Awụsa na-eje. So nonsense. If you don't have your own religion, you are nobody. You can never unite. You can never bound yourself. That is pure dirty truth. How do you get? How can you do that? It's impossible. So ụmụ Igbo ọ ka mma na otu a ndozi ọdịnala bịara na ihe na-agwa ụnụ ihe, because we have done almost 50% work. Anyị emene 50% work of this thing, because anyị na-ekwu ya otu abụrụ because na anyị chọrọ ka anyị kwuo ya. Ihe mere anyị anaghị abịa ebe daily because of na we have a lot of work doing. All these things we want to cover them up before. Enwere ihe mere ike ime unless you know how these things work, you can do them. Ịmara ka ha si work, you can never, you can man ị gaghị arụ mechanic ọ bụrụ ịmara how this engine work. Ọ bụrụ na ịma ha ka engineer si arụ ọrụ, ị gaghị arụ nwunye. So anyị ma the Igbo, ihe Igbo pụtara, that thing Igbo is based on, and this thing, the foundation of Igbo has na any day we go to this and found this ring, this land will be given back to us. Simple as ABCD. That thing ihe na afụ ndị amị, ihe ndị amị bụ atịrị in your body. That your body enwere ihe na-akpọ artery system. Go to dictionary and find what is artery system. That thing need muscle. All that thing move the blood inside your body. So only the muscle to pressure the blood. So that military na afụ onye nwa na pressure. The government is the blood. So the military na pressure the blood so that the blood will be, because all blood na-aga remove all the whole condemned element na ahụ gị na-ewepụ from the oxygen. If you sign contract with nature, nature will lead you anywhere. That's why America ji wee sị gị in God we trust. In God we trust bụ ịgọ mmụọ. Ihe ọ pụtara n'Igbo, because ịgọ mmụọ bụ na I can never deny this energy that makes light. Mmụọ bụ energy dey, because I say na jee mụtara m ọkụ, jee mụta ọkụ, mụọ nwa, ịmụkwa ihe, amamihe. So give more that energy that gives light. Nwa bekee ji wee sị gị, nwa America sị gị in God we trust, that they can never deny this energy forever and ever. Ndị Igbo ji wee sị gị ịgọ mmụọ gị gudo ya, mi na-ejeje mi na ana gị gudo ya, gudosie ya ike, because that is only where you can go and see road. Ọgwa nwa ji ọkụ, ọya ji ọkụ, na ọya wụ nji ọkụ. You can in nine onye isi ọ na-edu onye isi, onye isi anaghị edu onye isi. So mmụọ bụ isi, ya bụ isi, isi bụ isi. Ị na-anụkwa Igbo, isi bụ isi. So anya o ji afụ ụzọ bụ gonwa. He need to sharpen your own so that you can fuse
with nke ya because nke isi ka isi ọ bụ isi bụ the power then i wetazie nke sharp nụọ ya ị na-afụzi ụzọ na-apanye gị agbamihe ọ na-apanye gị uche ọrụ ndị Igbo sọ na-apanye uche ọ na-apanye gị uche ị na-afụ ụzọ ọ na-apanye gị uche ị na-afụ ụzọ nke a na-efuru ụzọ bịa fọzikwe imeghe ebe ị na-eji ikpuru isi eke sọsọ your pleasure bụ ihe nwanne this is not life ihe ị na-afụ n'ụwa is not life this is slavery ihe ị na-afụ because ka ihe mere ji wee mee workers day in May because May is the third day. Third day symbolizes workers day n'anya in Igbo language ofu abụọ atọ bụ ihe tọrọ atọ means oru means ọrụ means labor. So the workers day of the earth is in May. So all your desire is about slavery. All ihe na-ewe as a life living. Nwanne ọ bụrụ about money. You can have money plenty quantum as you like. But it's about society. It's about having honor and dignity. Restoring that thing nna nna gị mere debere ebe ha nọ. The land is being given to them because of their honesty and dignity, not because of shouting nonsense. If you want it, then give it to you. Nna gị si mmụọ aha nyere ha anị aha that mmụọ that darkness that mastermind the light gave them this land. This land will be taken away for you any day you leave the land, and you leave the land and take it. Are you in control of the land? You go on control here. No, nothing is impossible. As long as you do the same thing you are told to be do, the land will be given to you. Back and back it up with it. Okpukpu. Anye gi back up with okpukpu because onwere mgbe mmụọ ga-arụ nwa ọrụ without having the atari. Atari, you need the atari to clean up the system. But ọ bụrụ ihe a na-ekwute n'okwu, ọ bụ ihe a na-ejeta n'ọgụ. Ị ga-ebugodo ụzọ dozie ụzọ Olise bụrụ ụwa ka ndị na-ekwu okwu ndị ụka si ekwu. Idozisi ụzọ a sị na a na-awari ụzọ awari ịwasị ụzọ mmiri wee pụta ọgaba ịwahụ ụzọ mbuze pụta o mebisi ụlọ gị. Ịwasị ụzọ mmiri pụta ọ na-aga aga. Anyị nwawo ndị Igbo ihe Igbo pụtara wụ savior. Onye si ọ bụghị ya bịa ka ikwuo ya. Onye si ọ bụghị ya from all the whole Igbo culture. Anyị amụọ na ya amụọ ka akwụkwọ. Anyị na-eje n'ife afụ na ntịsa afụ na mmụọ. Ịghọtago? That is why ọ bụrụ na unu watch ya most of my comment. Enwere ihe m na-anaghị ekwu. Sometimes people nwere na dị surprise why na naghị eme otu say because that thing is against the philosophy of nna gị. Because you have been deceived. Ịghọta ihe a na-akọ. Ịma na enwere ihe ị ga-eme nwee ihe ị gaghị eme. Ịma ha na ndị a na-egbu unu na-etinye gị na opposite side. Ha na-egbu gị because they say I want to defend nature, that you are the one disturbing the nature. Yes, that is why they kill you and they justify it. Ụmụ ibe asị m ka ọ dịrị na mma anyị ga-afụ n'echi.